It's me Good o. afternoon. Good Long time afternoon. o. I don't dey do anything. Are you serious? Anachọkwara m achọ mụnwa na ebe niile na. Fine boy. Hi, eko eko. Ah, how you put Okay, ọ nọmba m, ọ obere ihe na 081. Okay, yes. Insert the picture. You send your boyfriend. So I don't know. Thank you, thank you. Hold on. Phone nọkwa afịa ahụ. Wow. Ọ bụrụ iche 25. 5. Na-aga 1000 ka m jiri ya. 1000 ka m jiri. Na phone Ya a ihe a na-emere onwe anyị. Phone a sef bukata ya na. Ndị iche ezigbo phone jee na Kenny Morez. Ọhụrụ nwanne. Nwa agụ akịrị. Hey, brother. See. Nwa aghọọla amụọ ya bụ kọsi ya wọ nsọ.